Ụmụaka Igbo fa ebidogo galanti ọzọ. Akwụkwọ na-atọ ụtọ, ọ na-ahịa arụ na mmụta. Fa agabago ka fa na-aga ka nne fa sofa na-aga. Ọkwa ọsọ nke a ka a na-akpọ galanti. Galanti, kedu ihe a na-akpọ ya n'Igbo? Gara gara. Anyị agabago. Ngwa, gabanụ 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 gaanụ n'ama egwuregwu. A na-abịa akwụkwọ n'oge. Ọ na-afọcha nkeji 30 ka a baa akwụkwọ. Fa abịago. Fa bịalutezie ebe ahụ, fa ebido gwube egwu. Egwu ahụ fa gwuru, obiọma ga na-akpa fa baa ụlọakwụkwọ. Fa balụzie ụlọakwụkwọ ahụ, a na-akụzizi ihe ọ na-aba na ntị. Ọ ga na-aba na ntị. Ọ ga na-adaba adaba. Nke a bụ oke nwa na ụmụ nwanne ya. Fa akwụsịgo ka fa bịa gabazie. Ka fa bazie n'ama ebe a na-agba egwu bọọlụ. Egwu bọọlụ ka fa na-ejezi. Ka fa jee mee egwu bọọlụ. Fa mechezie egwu bọọlụ, fa ababazie. Ngwa, nne fa ka gbakwa na-aga o. Nne fa ka gba na-aga. Hey! Nke ka a na-akpọ galanti. Gara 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 gara. Egwu bọọlụ ebidogokwa o. Hey! Chai! Egwu bọọlụ. Trinity Boys. 3 n'ime otu dị ngọzi. Trinity Boys from Holland. Obedient Boys. Ka emesịa.